nya wee soro mami ya wee na lụọ bụrụ na mama mami ya nwere ule ọkpa. Oh! Ndị nọ mami ya na-eneti o na ndị na-eneti ya anago nya wee bido wee netewe mama mami ya. Ọ sị m nne ya kọghakata andịda ule ọkpa bụrụ na ofu ọkpa nọ na ọkpa na-abụọ nya wee bugelibe this woman a na-ebe akwa ka ụmụaka ya lụọ skuul anọ na-akpọ nya gbapụ gbanata bịa n'etie kpụpụ gị ọnyụ amịrị kpọtakwu ya nya wee jebekwe skuul. Anọgide ụmụ akwụkwọ sị nọ na nke enyi nwoke ka a na-eje. Prịnsịpal skuul ahụ ebidokwa sị na ya na-esogharị ụmụ nwoke until one day nya wee jesie na-abata ife ndị akụrụ ya kwụsị anya chọkafa gbuo onye ya wee sị na ya agụsịgo ka a jezie esobezie nwoke afọ. Na mgbe a na-agwa m ife na etopụtagokwa agbọghọbịa mana e nwere enyi nwoke mgbe afọ duto ihe akụgorie so ụjọ bụ ife juru ya arụ na mgbe afọ ya kwụsị skuul ka a nwere enyi nwoke izizi. So ya na dis guy wee kwụba ya wee nọgidesi dị guy na ya ga-echiga azụ back to Abuja. I think na Abuja ka fa nọ bụ something chetezi m. Ya wee sị dị guy na ya chọrọ ije Abuja maka na o nwere nwanne mami ya sị anya bịa ebe afọ ịghọta na onye mami ya fụtara ịgbago onu ka onye lie aka. Ya wee jebe wee luo ọsị m nne pịa this woman sị na ya zuru ego ya bụ onye oshi chụpụ ya n'ụlọ. Ya wee gbapụ wee nweta enyi nwoke ya na this guy wee kwụba ịbago onu kwọ dị guy ebidokwa ịkụ ya ife this guy ebidokwa ịkụ ya ife in fact na ya nwere ife a ga-eme maka na dị guy gwara ya sị ya na ọ bụrụ na o kwelu na-enye accommodation ya wee kwelu na maka accommodation ka a ji wee nọla na-akụ ya ife niile a na-akụ ya ya na-edi. O wee kọkata ya wee chọzi ịkụgbu ya kụgbu one day ịghọta na ya wee ji nwayọọ wee paaki ya ngwongwo ya wee cheekwa azụ back to village wee naluo ya na nke ya na ya na-abọ na anyị bidokwa iwe akwa again. Ọ bụrụ na nke afọ na-akwakọ ịga Ghana ịghọtago o wee kwakọọ wee gaba Ghana. Ya wee nọ si na ife a bụrụ ife a ga-eme maka na bifo ya hapụ nke Abuja wee natara na fana abọsịla okwu ịghọta na o wee kpọọkwa ya na fonu si ya na ọ chọkwa igbogote ya gbogote kama ka fa ghara ịkwụzi mana fa ga na-eshi ebe fabi. Ya wee kwalo wee kwakọkwa wee gbogokwa Abuja again luo onye na dịga anyị bizielu mana fada esezi bongi nya fa bụrụzi friends. So nke afọ na-awa ọkọlọfa until enyi nwaanyị akpọ ya sị biko ya nyeli aka na ya chọrọ igbogotekwa Abuja ka a bịa chụla aka ya. Ya kwesị na accommodation adọrọ sị anya yọbali enyi nwoke ya wee yọba the guy sị na nsogbu adọrọ ya bịaba. Ọ sị bụ enyi nwaanyị wee bịakwa na mgbe ọ bịa na uche na fa na-akwụ na ọ mara na fada akwụ. So fase okwu na-anya onyinyo o wee sị ya ma ọkwa enyi nwaanyị na-agwụ ya okwu etu na ọ bụrụ ya na ife a ga-akụ ya o bidokwa kpabala enyi nwoke ka ọ notisi na fada akwụ ife ọ ga-eme etu o si eti ya ife ịgbara ọ kwụkwala ọtọ napịa this boy do na ya na ya na-aba ada akwụ mana ịgwasị ya tie ya ife. Ọ sị m ike kwụla ọtọ gwa ya sị m ike kwụla ọtọ gwa ya. Ya wee kpọọ nke nọ Ghana wee yọbịa sị a biko n'onwe ka o si eme ka ya gbogotebe ọkwa ịghọtago na ya na nke ahụ wee bido wee kpaba ya ezozie enye na ya gwara enyi nwaanyị anyị eji nwaanyị na-akwakọ ije Ghana. Ya wee kwakọgide kwakọsị anapọsị apụlụ na ụmụdo onye agwa ya jọs baa moto wee jebe Ghana. Ya wee lụọ bụrụ na nke a nwa bụ enyi nwoke nọ Ghana na o nwere ife ọ na-alụ nọ na bọọsụ ka ọ na-alalụ o nwere ife ọ na-alụ. Ọ sị m enye abata ike kwụla ọtọ bụ ya na ya mara ife a ga-eme. O wee kpọnye ewo man si ya nọrọ na nke nwoke afọ bụ onye obodo onye Ghana ya na ya na-abọ wee nọrọ kwa abalị nwoke abata ka ọ dakpuo ya. Olu one night na ebulu akpa ya mela ọsọ wee gbajakwulu the boy ebe ọ na-alalụ na moto ya na ya na-abọ wee lalụba. Ọ sị m ndị akwanye a ka a lalụọ na moto lalụọ wee sị na ife a bụrụ ife a ga-eme akwa ịghọtago. Ya wee decide ya ka were oke ego ya nwere wee mee gịnị wee hayata ụlọ. Ya wee hayata ụlọ kwụ ụgwọ ụlọ. So the guy wee sozieli move in fada abụọ wee bili. This guy wee nọziara ya sisie nne ya anya enyi nne ya sisie nne ya na-efide ya wee sị na ọ ga-achọba ife ọ ga-eme ọjụ ya ajụ. Ya wee sị na ọ bụ na ọ chọrọ ife ọ ga-eme na fana abụọ ama nkwụza ndị na ọ ga-apụli ya n'ụlọ. O wee kwalenye enyeli aka chọta ọlọ sị m ozugbo this boy lụbala ọlọ kpọkwa ndị befa kọbazalụ ndị befa maka ya ndị befa sị ya anọ na ya na ya bụrụ mmadụ ya bụrụ ezigbo mmadụ ozugbo o nwetabela ego. Sị m ike kwụla ọtọ gwa ya. O bido bube ụmụ nwaanyị
a na-ekwu obulu ha bataba ya gbasịa anya ya nkịtị ya na ya na-abụ kwụsịzie ihe na ya chọrọ ịchụpụ ya n'ụlọ ịghọtago maka na ya ma na o nwere ebe ọ ga-anọ ya eji nwayọọ nweta enyi nwoke ọzọ ya na ya na-abụ na-akwụ ya na this guy na-akwụ ife niile na-agakwa onye mesie notice na the guy nwere enyi nwaanyị n'ụlọ nke ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ na-azụ n'akwụkwọ kwa ịghọtago mana ọ gwara ya mgbe ya ji wee malụ ya wee sị mba n'ife abụrụ ife a ga-eme ya wee rapụ that guy si ma ọkwana ya wee mesịkwa wee nweta enyi nwoke ọzọ ya na ya na-abụ kwụbakwa ya wee fụ na nke afọ na ife ọ na-eme bụ mgbe ọbụla fa na-esi ibonge ọ na-agbagbu ihe n'ime ya na-achọ ka ya dụli ya ime ka ya mụọli ya nwa ọ sị m na ịgwa m eziokwu na ya chọkwa ịmụli ya nwa o until one day mami akpọ ya sị ka enwe okolobịa na-achọ ka ọ tụọli ya ime mụọli ya nwa ya sị mami ka o si mara mami sị na ya fụrụ ya na nlọ so mami akwụsịzie ife ahụ ya wee hapụ nke afọ withdraw from nke afọ ka a natazi fụzie na this guy nke ya na ya na-abụ bidozie na-agbasị ya mgba ka a gwara ya nya pụọ na ya chọzie maka o bidozi bubezi ụmụ nwaanyị na-abata anyhow weziele ya na-akọ ife dị iche iche ya wesị ya na ọ ga-apụ this guy wee gaa n'azụ jegwa landlord ya chụpụ ya ka akwụbazi ụgwọ ụlọ mana ya na-emete landlord mgbe ịmago ndị na-egu ya ndị landlord wee bịakwa ya wesị anya pụzi ya bie o wee pụọ yọta na ọsị m nne ebidokwe na struggle na-emekwa ife a na-eme anọgidezie ya enwetakwa another guy nke ya na-abụ na-akwụ kịta na nke afọ na-azụ afịa na China ịmagolu ọ na-esi China na-ebu ete afịa na Ghana ịmago ụmụ phones all this phone stuff o wee kụziere edi afịa ya ebido zụba ọsị m mana duto na ya zụtara afịa niile nni na-ebido ka mebe ọfụma na adịga ya adịghị eme ọfụma na ọnya nwa na-efe die n'ọnya na-etake care of this guy ya wee jụbịa wee sị aka maka marriage ọ sị ede aka esiri eke na adụbere dị ọ nọfọrọ na aka esiri eke ọ sị bụ na o wetakwe na ọ na-eweta o ịghọta kịta mana ọnya nwa na-ewetekeli ya nwa na-emekeli ife niile ọ sị bụ na ya lọvụkwa this guy o mana na o nwere agwa ọ kpara na o nwee one day ya na ya na-abụ na-azọ akpa so were aka dobe na na-azọkwasị ụkwụ na ya na-emeri arụ ya sị ọkpọfu na ọ na-emeri arụ ọsị ya esi na ya maara ọ sị m na another thing about this guy oge ọbụla sị na nwaanyị ekwesịrị ime nke a nwaanyị ekwesịrị ime nke a oge ọbụla nwaanyị ekwesịrị ime nke a nwaanyị kwesịrị ime nke a nwaanyị kwesịrị ya oge ọbụla ọ na-afụta ihe nwaanyị kwesịrị ime na ihe nwaanyị ekwesịrị ime ya ọ na-afụtabe fọtụ nwaanyị mana ya love the guy ịghọtago ya na-asị m ọ na ihe ọ bụrụ red flag n'ike kwụlụ ọtọkwu ya na-atakwa ihe nke anya until ya na ya na-abụ mee ife ahụ ya mee ọ na-emeri arụ ya na-asị ya na ọ na-emeri arụ ọsị yes is either na o obela asị nwaanyị ọnya emeri onye arụ a na-ekwu owele aka dobe na na-azọkwasị ụkwụ ọ ka nọrọkwa ya anụ ya ka a nọzi nwanne nwoke kpọnya sị ya na o nwere nwoke chọrọ ịnụ ya na ọ nọ Russia na ọ bata alụsị ụlọ be nne ya nwanne nwoke the stingiest man on earth afọ ịghọtago na ya mụrụ ife a ga-emezi eme ma ife anya kọrọ anyị na this guy mere ma ọ na ọ bụrụ red flag ka ọ bụ nwoke nọ gị ọdụnụ ka this guy ọ ga-anụ ya ọ bụgodo ụlọ ọnụ bịa ọnọdụrụ unu ka ọ ga-abịu ọ bụrụ nwoke ga na-akụ ya ife ka onye hapụ this guy jee nọba nke Russia mgbe si ya ịmalụ nke Russia atọl ọ sị na ya marụ ya na nwanne nwoke na-ekwu n'ọnya nataba ka ya bịa nụọ di ya wesị ka agbalị ife ndị mmadụ lụ so nwanne m kedu ife ilo kedu ife ọdụgụkọ this lady na amụrụkwa m mana ịbụrụ nwoke mụ na gị na-abụ na-akwụ itiro eme ife ịkros gokwe that line nwere ike ime ife ọbụla bata etina m achọ dị m ya chacha ịtụ a ndọkịta mmadụ akọ na m pịam mana agbọrọ m maka gị nwa ya taa na ife abụ maka mụnwa nwoke ị na-efe idio wee tibe gị ife o dozie gị ka o nwee ego fidibezie gị ma etinye gị ife I'm just saying asịra m nọ ife ga-eme na so gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this man aka iji gba ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ